Obitu ka m ji na-anabata gị n'oge Abakọ Nkịta na Masters 105.9 FM ọnụakụ ụtụrụ taa bụ 31 n'ọnwa asaa n'afọ 2026 ma bụkwara ahịa eke. Gerezie isiokwu ndị anyị jiri mere akụkọ. Ụlọọrụ nchekwa dara n'ugbu ha n'ala anyị ga-ehiwe otu ga-ahụ na etinyere nkwekọrịta ha niile n'ọrụ. Ọchịchị etiti na otu jikọrọ ndị ọrụ ala anyị enweela nghọtahie banyere ihe eji ego mkpọnye aka mmanụ petrol ewepụrụ mee. Na mba ndị ọzọ, ihe mberede mere n'ebe a na-egwu coal na Pakistan atala isi 34. Onye ga-ewetara gị akụkọ ndị a nakwa ndị ọzọ bụ Daberechi Agwụ. Gerezie akụkọ anyị n'uju. Steeti Ebonyi adọọla ndị niile na-ebitu ala na ngwongwo ọbụla bụ nke gọọmenti nwe aka ka ha sepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ, ma ọ bụ ya na ha ga-anata ntaramahụhụ so ya. Ọ bụ kọmishọna na-ahụ maka ala na owuwu ụlọ na steeti ahụ, Dr. Matthew Nwobasi dọrọ aka na ntị a na Abakaliki oge ha nwere ọgbakọ kọwaa na ala gọọmenti ga-aga n'ihu na-abụ nke ndị mmadụ na-ebitu aka otu na-ekwesịghị ma na-eji eme ihe dị ha mma, bụkwanụ nke jọkarịrị udele na njọ ma sịkarịa nkape n'isi. N'ikpeazụ, Nwobasi gwara ndị nke a dara n'ubu ha ka ha hụ na ha kpuchitere ala gọọmenti nwe, n'ihi na ọ bụrụ na ha emeghị nke a na a ga-agọrọ ha dịka otu n'ime ndị ọkamọcha adịghị mma na-akpa agwa dị otu a.